Igbo ndị ọma, abịakwa m ọzọ. Ndị m na-agwa bụ ụmụaka ibe m, ndị nne na nna na-eche ụmụ ha naanị oyibo n'ihu. Unu ga-ewelite onu gwa ha kwụsị ya. Gwanụ ha na ọ bụrụ na ha enyeghị unu Igbo unu ga-eji kwụrụ chịm, kedụzi Igbo unu ga-enye ụmụ unu ma unu tolite? Maka na a sịrị na ihe onye enweghị ọ gaghị enyewu ya. Dịka m kwuru na mbụ, esi m n'onu nna m wee na-amụta ilu Igbo obere obere. Ka m tụpụkwanụ unu ilu ọkụkọ ole ma ole. Ọkụkọ ntị ike na-anụ ihe n'ite ofe. Ọkụkọ hapụ kwọm, o werezie gịnị zụọ ụmụ ya. Ihe ọkụkọ bu mmiri achọ dị ya mkpa. Ọkụkọ nyụọ ahụrụ, ala achụba ya ọsọ. Ọkụkọ hapụ nwa bulie, ọ tụgọbala ite oru. Ka emesịanụ.